Udesiligbo na Akili Ogidi ya na Udukulechi ọ na-abịa ọ ka o si adị ịbọdụ akọ n'ebe ọ na-adị egwu mara anyị ka ihe ojii mara ọ na-ebe ọ ya ka anyị na-eme ude ọmamiwata ka ọ bụ ọmamiwata kwụ n'elu ọ ka o si adị Udesiligbo na Udukulechi enu kịta na-ejezi n'obom Agwueze Ogbakuba Agwueze ọrụ Udesiligbo egwu ọya ọ na-abịa ọ na-aha n'ikem ọ ka esi eme ya Udesiligbo nwa Ude Udemezua nwata mgbọrọgwụ Udesiligbo nwa Ude ọ ka ọ dị ife ọ bụ n'ile Ogbakuba ka anyị nọ Udesiligbo nọ n'Ogbakuba nke a bụ egwu izizi Udesiligbo na Agwueze Ogbakuba na-agbakọ ụmụ Ogidi nọ n'Ogbakuba kịta unu n'anya unu afụ na Udesiligbo nọzi na obomu Agwueze Ogbakuba ọ ka ọ dị ọ ka esi eme ya n'obom Agwueze Agwueze nwa ọbalaka n'obom Agwueze nwa ọbalaka na Ogbakuba ka anyị nọ Udesiligbo nọ na-atụcha onanya ọ na-afịa a na-agbapụ dị mkpa ogologo ime ya maka na etigbuo nwata anwụ ime ya gị na-egosi ya ka iji wee tigbuo ya bụ anwụ ya ka eji wee na-eme ka afụ ya ka manụ as e dey play dey show ọ na obom Agwueze ka anyị nọ kịta ọ na-aha n'Oshuchi Ogbakuba ka Udesiligbo nwa Ude nọ n'ụbọchị tata ụnanya ọ na n'afọ ọtọ ọgwụ n'afọ ndị ntechi Udesiligbo nwa Ude ọ ka ọ dị sị na ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe ife kwuru ka a na-eme ọ ka o si adị ụmụ Ogidi Molu onye nọ nso ya bịa n'Ogbakuba ka o were anya wee mee nkiri tata na Udesiligbo nwa Ude nọ n'enu Udemezua nwa ọta mgbọrọgwụ ọta mgbọrọgwụ ichekwa ọkụ ọ ka ọ dị ekwuru na agara enye ụlọ update ka o si wee na-eme n'obodo Ogbakuba Ogbakuba ka anyị nọ unu n'anya unu afụ ndukwu enwe Ude ife ọ bụ ọ ka ọ dị a na-esi bubongo ekwubanụ nkịta bụli ka aja mbene Ochimmo Adagwochi dị na ya esu Udukulechi agwụ Udukulechi malenu malan